Okemba, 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 I would like to introduce chai emwegatwe one emwegatwe ikamata na mwafibo bakwe ndibo kwese ibamaka Igbo ndị ọma na-ege ntị, ekenekwa m unu etetekwa ọfụma taa. Otito dịrị onye ọbụla ebe ọbụla unu na-azụ ahịa ma ebe ọbụla unu na-arụ ọrụ, ya gaziere unu. Ọtọkwa m nwa ada unu Oriakụ Ngozi Nwosu wee na-asị unu na ya kpọtụba nke taa. Ọ ga-akpọtụkwa akpọtụ maka ihe anyị chọrọ ikwu maka ya bụ ihe gbasara anyị nwawu ndị Igbo na ịgụ akwụkwọ ma ịzụ ahịa. Onye mụ na ya nọ anyị ga-atụle ya bụ okwu a. Ọ bụ onye unu ma ọfụma o teela ka ama na ka m hapụ ịkụwa akụ oyibo nsugbe unu ahụ na ngwọ na nkwụ na-abịa obido m nke ọnwa. Dịka otu si wee kwuo na onye mụ na ya ga-atụle ihe gbasara ịgụ akwụkwọ na ịzụ ahịa n'ala Igbo bụ onye unu ma ọfụma. O teelarị ọ nọ na-eme ihe onyonyo unu na-echeta mgbe a na-ekwu Pat Utomi and gang unu ama onye na-ekwu ọkwa Prọfesọ Pat Utomi. Amadị m na onye Igbo unu ahụla ka m hụrụ ya taa, obi akụọ m mgbe m. Igbo ndị ọma na-ege ọ ga-akpọtụ taa. Nna nọọsa ndewo. Ana m asị ebe ọ bụla ịgbara n'afọ ahụ Utomi bụ afọ Igbo ịtọ ọtụtọ Tomi ya na ịghọtara okwu Igbo iwa na onwe ya kpọtụba afa m nke aba nwoge amụ m oke dị na chi oke onye dị na chi onye ka eji wee malụ oke dị na chi Utomi. mana saa ide azanụ nke ahụ ọ bụ nọ ihe anyị na-anụ oke dị na chi anyị mara nọ Igbo maka ịgba na ndị mmadụ otu ha si akpọnya bụ afa Utomi ọwụhụ Utomi onye ịkpọ Utomi ma na ihe awụ Igbo nụ Igbo bụ Igbo nnọọsa nnọọ. Dịka otu si wee na-akọwarụ Igbo ndị ọma na-ege ntị na ihe anyị chọrọ ịkọwa tata bụ ihe gbasara ndị Igbo na akwụkwọ na ịzụ ahịa. Ihe mbụ ụzọ chọọ ka anyị lee anya bụ ihe gbasara ọ bụ na onye gụrụ akwụkwọ na onye mụ izu ọwa otu ihe. Ịgụ akwụkwọ na ịmụ izu ọwa ofu ihe. Na ịgụ akwụkwọ bụ ife enyemaka iji wee mee ife ọbụla onye chọọ ime. Onye gụọ akwụkwọ oge ndịda ụmụaka nne m ochie oge ọbụla efe ya ọ na-asị mmụta amaka ma onye mmụta ife ga-eji wee mee ife ga-eme ka ọ dịrị ya mma dịrị ndị ọzọ mma. Ọ bụrụ na sọ na mmadụ gbaa izu bụ na o nwere ike imepụta ife, mana ọ bụ na onye awụrụ ọgụgụ isi ife ọ mụta wee gbaa izu, ife ọ ga-agbapụta na karịa ife onye na-enwere ọgụgụ isi wee gba izu. Onye bụ na oge anyị bido otu aka ikenga na Lagos ebe a ụmụ oge olu asị m
mbụrụzie chairman education committee ka afọ ife ga-eme maka ndị na-azụ afịa. Ọ bụla ga-eme ike inyere aka ka e nwee ụlọ akwụkwọ garị na ebe a na-azụ afịa, na azụzi afịa n'oge mgbede eje mụta ife, maka na ife a mụta ga-enye aka na afịa aba na-azụ a ga-aka zụpụta ife karịa ntụfasị azụ na mbụ. Igbo ndị ọma na-ege ntị, unu anụgo n'anụnụ. Ọzọ m chọkwa ka ịkọwara anyị bụ biko ihe dị iche na ịgụ akwụkwọ na ịba uru n'ala Igbo. Ka mbido kene na oge ndị nna anyị ukwuva bụ Zik na Ọkparafa nọ na-achị maka nlugodu nke oge kewu Mbadiwefa ba n'ụgbọ mmiri wee jebe Amerịka. Oge kewu nọ na ndụ ijere ọ na-akọ maka the 8 Argonauts. 8 Argonauts mana onye Timber Caliber oge vaji wee baa n'ụgbọ mmiri stowaways wee jebe Amerịka. Ntụbasị wee nata wee jiri nya golden fleece wee nachiata. Oge fanata oge ndị ka Zik fanata fafu na ịgụ akwụkwọ nye aka ndị ofe mmanụ gamie n'ife fa na-eme ife na-aga ofe ọfụma ewee si na ebe a ga-anachi ya n'Igbo na ntụ ndị a si wee mụta na ndị Igbo ga-amụta karịa afa ka ife na-aga ndị Igbo eru. Owilu oge Zik nachata Enugu Rosia Premier o wee si na ị ga-enwe ife ndị ofe mmanụ na-eme a na-akpọ free education n'ala Igbo. N'anya afụ na ịga drọ ntụ osi wedoro ndị ofe mmanụ maka ndị ofe mmanụ na-ele koko na-elepụta ezigbo ife. Oge a ka anyị nwere ebe a na-akpọ federation nke onye nlepụta ojiri ewe bili ọ bụrụ na Lagos ma Abuja ga na-eke ego ntụ esi eke kịta. So oge ndị Igbo mmanụ akwụ ka a na-ele ya ka eji marụ. So ndị nọ na parliament oge a Zik wee jekwuru ovasiba na e ga-eme free education n'ala Igbo. Ndị nọ na otu ụlọ obodo ndị civil servant wee na-enyesi anya na ya bụ ife na ịga drọpọ na eji mee free education n'ala Igbo. Onye bụ permanent secretary na Ministry of Finance oge a na Eastern Nigeria bụ Chief Jerome Udoji. Chief Udoji wee sị Zik na ife ya eme bụ na a ga-achọkwa ntụ esi mee ka a akwụ ụgwọ akwụkwọ at least na primary 1 na primary 5 maka na ego emezu. Zik asị mba a ga-emenata free education n'ala Igbo. Ebe emesịa ka eme bepụ ego n'ebe a bepụ ego n'ebe ni education wee bụrụ 40% budget niile nke Eastern Nigeria 1957. Udoji asị anụma nga kwụnụ ọfụma ntụ a Zik si ọ ga-aganata. Udoji na onwe ewe na onwezi ka ndị politicians eme na ọ na-afa ghọtara na ego adịrọ. Ndị Igbo wee baa n'ụlọ wee wule iche wee sobe nya m ife. Wee si na ndị Igbo na-asị na anyụkọ mmamịrị ọnụ omegide na a ga-achọ ntụ esi mee ndị ụka weta nkefa, ndị obodo eweta nkefa, gọọmenti eweta nkefa, atụkọ onye ọnụ amakọ esi mee ka ife gaa ọfụma. Wee jiri wee na-atụ alụ bunu Igbo anyị danda. Igbo ndị ọma na-ege ntị na ha ege ntụ aka esi wee bido wee na-ezigbo ụmụ Igbo wee na-eje akwụkwọ emegide ndị Igbo karịa Naịjirịa na-eme mmụta akwụkwọ maka na oge ebido si University na Naịjirịa nke izizi na mahadum ebido n'Ibadan. Onye bụ onye Naịjirịa izizi bụ Vice Chancellor onye Igbo
nna achekwa o hey unu na-anụ ihe nna m kwuru ekwu biko nụ ụmụ Igbo soro na anyị unu aṅụ na ngwụ na nkwụ na-abịa Igbo amaka, Igbo amaka, ndị Igbo amaka nwe. Igbo amaka, Igbo amaka, ndị Igbo amaka nwe. Igbo ndị ọma na-ege ntị ọ bụrụ na unu kasị esi nabata abata ihe anyị na-ekwu bụ ihe gbasara ndị Igbo na ịgụ akwụkwọ na ịzụ ahịa soronu Prof ịnọ na-akọwa bụ otu ihe si wee gaa biko na-akọkwa Igbo ndị ọma na-ege ntị nwee na-asị na oge ebido mahadum nke dị n'Ibadan ewee chọọ onye ga-abụ onye isi ya bụ mahadum ọrụ onye Igbo ka afịa awụrụ Kenneth Ọnwụka Dike ewee mesịkwa gọọmenti wee rọọ otu onye ọcha anọ n'isi ya bụ otu a na-akpọ Ashby Sir Eric Ashby asị na ị ga-ebido n'akwụkwọ ọzọ na-ebido mahadum ọzọ na Lagos nke Nsụka ebidogo oge a asị ka onye a ga-achọkọwa onye isi n'ebe a ọrụkwa onye Igbo ọ bụ prọfesọ Eni Njoku onye vice chancellor na Lagos o nwere ọkammụta n'obu na Abraka ọwụzi advisor na Ministry of Education na Abuja ụmụ akwụkwọ ode ntu ifesi wee nwezie gosi gbanwezie oge ọgbaghara bịa dịba ọ sị na 1961 onwe mbọsị anọ n'afịa n'Ọnịcha ofu onye bịa sị na ọ dịkwa nke onwe onye fụ prọfesọ Dike onye ọbụla emechibe afịa ka eje jiri anya wee kirie ya bụ nwoke mmerụ mkpamkpa mana sị na tatazi enwezia ndị ọkammụta 1000 mba anya afịa Ọnịcha a na-azịba anya ka ọnụ bụ nọ ntu ife si wee dị kịta ya bụ ntu ife si wee dị kịta adịghị enyela anyị aka asịrọ na ịzụ afịa bụrụ ezigbo ife mana nwere ife karị mmụta tupu a na-azụ amụta ejiri ewe na-azụpụcha ife mma ntụgharịsị azụ afịa ntụgharịsị azụ ya kịta ofu onye ji pen dee ofu ife na Ministry of this okwu agwụ ablọk port agbagharịba ayọba na ọgbanwụ na ndị na-azụ ya bụ afịa mụta ka esi eme ife eme ya ntụ oge si bụ na ụdị ife ma enwe ike ime ụbọchị ọzọ biko Prof site na ihe a ịkọwa Igbo ndị ọma na-ege ntị kịta ajụjụ ọzọ m chọziri ịjụgo mma achọ ka ịtụnye ezigbote alụ ya bụ biko ndị Igbo anyị agụrụ akwụkwọ ka ọ bụ na anyị agụghị akwụkwọ ịchọ ịgba ma ndị Igbo agụ akwụkwọ mgbada obodo Igbo ijezie mmalụ ndị Naịjirịa bụ ndị na-eyife egwu n'obodo Igbo emerikite n'imefa bụ ndị Igbo ya bụ agbakọnata anyị amara ndị bụ ndị ka a bụrụzi na anyị agụghị akwụkwọ daalụ ọ ya adịrị gị mma ọzọ m chọkwa ịjụ gị ikwuo na ihe gbasanya na mbido mana ọ ga-adị mma na ịkọwatasị ọfụma ajụjụ afọ bụ biko kedu uru ọ bara tụmatụ anyị nwapụ ndị Igbo na-egu akwụkwọ site n'ire ahịa ntụgezikọwa ya ọfụma o nwere ka ndị be anyị si atụ atụtụ inu asị na ụsụ gba nkịtị efe ala ofe ewee chibezie enye eze ya ịma na ụsụ ka o si efe resịa na ọnya bụ eze ugwu ejupụta ebe niile onye na-azụ afịa wee mụta ife gụpụta akwụkwọ ọ na-efe ka igwe ngaladi ya ebe niile so
ndị be anyị kwesịrị ịma na ịzụ afịa bụrụ efe eji enefuli mmadụ ma ọ bụrụ ndị a na-ama ọ bụrụ ife eji akpali mmadụ mana ọ bụrụ onye na-azụ afịa nwee ka o si kwupụta ezigbo akwụkwọ welie wee tinye na ebe afịa ọ na-azụ gụma na ndị Britain ife eji wee malụfa bụ a nation of shopkeepers ifele adụrọ n'ịzụ afịa nwere ife dịrọ njọ n'ịzụ afịa mana o nwee etu ya esi zụnya bụ afịa aka na-azụpụta uru karịa ntu esi azụ ya kịta iji na ndị Igbo na-azụ afịa akpali ndị Igbo abụrụ nwere ife dị na ya bụ okwu maka na ọ bụrụ ife mkpali nọ na ị ga-eji uche ị ga-eji amamife wee zụọ anya bịa afịa ntu oyi esi bụ na anọ n'afịa nọrọ n'afịa afịa ga na-azụ onwe ọgbanya bụ mmụta maka ịmụta ọfụma nwere ka esi mee ife ọ bụrụ na ọsọsọ na ị nọ na shade ka ọ ga na-agali ịmụta ife ọfụma ofu nke nwa nwere ike ibido shop n'ebe a bidokwa n'ebe ni ndị mmadụ ju ụba anyị akarịa mana ife mee efe ji wee dị ndụ osisi kịta bụ n'oge ahịa n'obere uche m oge ahịa ka ife bido wee gbaalịba maka na ịma n'oge ahịa ka ndị mmadụ si enwe ike ife dịka ọ ya esi dị ọ ma iji ego na-akpa so ife niile abụzi maka ego ebidozie na mma nwoke dị na-akpụ ya mma nwoke dị na-akpụ ya ma gwafa na nwoke na-esi n'ụbụrụ marụ mma wee mmanya na-akpa ka na ya mmasị ebe a bido akpa bịa ọzagharị nne ife anyị kwesịrị ime bụ ịdị na-agwa ndị na-azụ afịa na ịzụ afịa ewepụrụ ịgụ akwụkwọ maka na ndị nwere ike ịzụgide afịa sie bido mmepụtaba ife a na-azụ na ya bụ afịa fa mepụtaba ya m ife na ịnụ Aliko Dangote ọrụ afịa kwa na-azụkwu onye afịa ọ na-azụ ka o bido tinye ebe factory na-emebi ife ọ na-azụ ịzụ afịa tatazi onye ma na-ewu ịzụ afịa bụrụ ve mkpali mana ebe ya esi nwee ike bido weluo n'ebe na-eje bụ na ọ ka mma ka anyị gụọ akwụkwọ n'ihi na onye gụrụ akwụkwọ afịa ọbụla ọ chọrọ ịzụ ọ marụ maka ya ọfụma mara otu ọ ga-esi wee bụrụ o tinye penny na afụ kọpọ o nweta nke karịrị uru ka uru ya bụ na ọ makakwa mụ nwa na-amụtakwu mana o nwekere ofu ife nsị ka njụ oge prof ịma na site na ihe ikwu kịta mgbe ụfọdụ a na-ada asị na anyị nwa bụ ndị Igbo na onweghị ihe ọzọ anyị ma na-abụghị ịzụ afịa na ọsọkwa anya bụrụ na anyị egochacha ihe niile ma mahadum ma dọkịtọreti ma ihe ma nta na imorokoto na anyị ya azụkwa afịa ọ gịnị kpata mana ndị mmadụ na-emekarị ife eji wee malụfa bụrụ na ọ bụ eziokwu na nwere ife ndị ọzọ ndị Igbo na-emekarị ịzụ afịa maka na ije ịnenye anya na ntu esi wee bido ụmụ akwụkwọ dịsị iche iche na Naịjirịa oge anyị ma ji akwụkwọ before anyị ebido icheki ụlọ akwụkwọ eji eme ọnụ na Naịjirịa imirikiti n'ime fakwa n'Igbo ama agency CKC n'Ọnịcha oge anyị ma ji CKC before anyị ndị CKC ba na-emega iri nne mana anyị ji Anambra gọvanọ Anambra nke onye CKC ọzọ achịbakwa CKC ma ndị dịka DMGS fa Stella Maris na Port Harcourt Owerri Secondary School so ụmụ akwụkwọ ndị ji wee na-eme ọnụ tụrụ anụ ahịa anyị Igbo kapaju mana ọ dịzi na eje St. Gregory's eje King's College na nke ndị obodo a ji wee were anyị nnọọ eme nke dị ha mma nwanne nwoke Igbo amaka ya kpọtụwa ebe m nọkọ na-akpọtụ ụnụ aṅụ na ngwọ mana nkwụ na-abịa
tupu gị abaa na mahadum nke a na-akpọ university, a na-enwe usoro ihepu ụzọ gụọ secondary school nke a na-akpọ ịgụcha secondary school nweta ezigbo akara dị mma nke ga-akwado nke ga-eme gị ka ị nwee ike banye mahadum. Onwe ndị ji ofu anya wee baa, onwe ndị jere mmadụ nyere ha aka wee baa. Onye enweghị cut-off mark enweghị ihe ga-eme ya ka o nwee ike banye na mahadum. Ihe cut-off mark ahụ ihe ga-eme gị ka ị nwee ike banye mahadum. Onye enweghị ya enweghị ike enweta ohere ịba mahadum. Ndị ka banyekwa na-abanye, ndị ka jisiri ike baa, na anyị makwa na enwekwara ndị na-eji ihe a na-akpọ magomago na-aba, but ọ bụghị ụzọ dị mma isi baa na mahadum. Onwe ndị n'irube, onwe ndị si n'ụsọsọ akwụkwọ ka ha ji aba skuul, ha bazie skuul echefuzi akwụkwọ zuzuwe na skuul. Mana ihe mụnwa mara, ịchọrọ ịba mahadum, ịmagodi ihe ọhụma ka cheteka na ịbụ mmadụ ịba skuul ka ghara na-ezuzu nshi. Ihe anyị na-amụta ebe ahụ dịgasị iche from na mmadụ ma ihe from obere nwa. Amamihe na ịgụ akwụkwọ bụ ihe dị iche. Ịmara akwụkwọ wee mara ihe, akọnuche bụ ihe dịcha mma. Ọmụmụ akwụkwọ kata na mahadum echefugo akọnuche. Ịga akwụkwọ abụghị sọsọ ọjọọ ka ọ bụrụ na anyị gara akwụkwọ, mana ịga akwụkwọ bụ ka anyị gaa akwụkwọ mụta ihe. O nwekwa ihe ọjọọ ihe ịgụ akwụkwọ mere ụmụ anyị dịbụ ndị Igbo, maka o nwere ndị ga-aga akwụkwọ kama ha ga-anọ gụọ akwụkwọ ha, hapụ ile anya isonwe ndị ọjọọ. Ha eruo ebe ahụ ha esoro ndị ọjọọ na-akpazi agwa otu na-adịghị mma. Mana onye ọbụla ma omenala gakwa akwụkwọ, ihe ọbụla ịmụta n'ụlọ akwụkwọ dị oke mkpa. Aha m bụ Obi Osinachi. Afa m bụ Chisom Owike. Afa m bụ Nwaada Ụgbọ nke Chinyere. Abụ m nwa Ogbunofia ndị Agụ n'ezi Agụ. Ifukwa ka m si ekporo onye n'isi ji gosi gị na mbụ nwa afọ a dị Igbo. Adị m very happy na abụ m onye Igbo. Ndị Igbo amaka, Igbo onye Igbo amaka, ndị Igbo amaka, ndị Igbo amakacha niile. Ifukwa ihe, anyị mara mma shie. Ndị Igbo kwenu, asị m kwenu, kwezuonu. Afọ na na-eme aka ka ndị oyibo, amakwa ịma anyị na-eme swaggery. Igbo ndị ọma na-ege ntị, maka ndị na-abata ugbu a, unu ji n'aka ihe anyị na-akọwakwa n'ụwa maka ndị be anyị na ịgụ akwụkwọ na uru ọ bara na ịzụ ahịa. Ọkwa mụ na nwanne m nwoke Prọfesọ Pat Utomi nọ ebe a wee na-atụle ya bụ ugwu. Soro na anyị. Nwanne m nwoke, biko ọzọ m chọrọ ịjụ gị n'ihe gbasara anyị nwa na ịgụ akwụkwọ na ire ahịa bụ, ịma na kịta ndị gụrụ akwụkwọ mgbe gboo na ndị gụrụ akwụkwọ kịta na-enwere ihe dị iche. Biko ị nwere ike ịkọwara m kedu uru anyị etinye na ndị gụrụ akwụkwọ mgbe gboo site na ndị gụrụ nke kịta? Ụzọ okwu na-abụ ka m chọrọ ikwu gbasara ajụjụ eju. Ofu bụ na ndị gụrụ akwụkwọ na mbụ agụnye akwụkwọ na-aga ya ka ejiri wee dozie obodo, wee kụzie fa ụdị ife ga-eme ka banwe ike inwe aka ọrụ wee na-emepụta ife ozugbo. Oge enwe modern school, enwe vocational training, ndị ogosi akpụ ya ọrụ aka. So onye na-agụta ife ọ na-eji ewe eme ife eji afụ n'anya ozugbo. Nke ịbụọ abụrụ maka ntu a si enye ndị na-eji akwụkwọ na mbụ ụdị ife nweta akọ na uche. O nwere nnukwu na akwụkwọ dị n'Owerri oge a moto va
ndị Igbo si asụ ya Owerri secondary school I say work hard, play hard. When wealth is lost, nothing is lost. When health is lost, something is lost. When character is lost, all is lost. Onye moto this Owerri government secondary school. Onye na nwere ya bụ ife akpọ character. O nwere ife ọgụ ọ ga-agụpụta ife. Kịtazi anyị na-akụzi ụmụ akwụkwọ ada akụzi ife maka ya bụ ife bụ na eji eje mba na ịpụta asị na onye a bụ onye eziokwu. Mana kịtazi onye gụọ ezigbo akwụkwọ nwere ike bụrụ onye asị na mbụ. Onye gụọ ezigbo akwụkwọ enweghị ike ịbụ onye asị maka na ife akụzibara na akwụkwọ nọ mmụta bụ maka ịbụ onye eziokwu. Onye so wee mebizie akwụkwọ na-eje kịta so na ndị ji akwụkwọ na mbụ na-asị na nkefa ka wee bụ ulu karịa nke kịta. Mana enwesị ife na mmụta kịta dịkwu ụmụ anụ nwere na mbụ ama ebe a na-akpọ kọmputa. Mana ndị ji akwụkwọ kịta ife ahụ ike ime iri ka maka na enweghị kọmputa. So esi na sọ ndị mbụ gụta ife abụkebere eziokwu. Mana mmụta iji akwụkwọ maka ntu esi akụzi mmadụ ka o wee na-eche iche enwe mkpa gbado ndị mmadụ ka eche ntu esi wee kpụpụ ya bụ mkpa. Ọkwa ya bụ na mmadụ ji akwụkwọ ọ bụrụ na a na-agụ ABC ọ na-enwe ife nweke osisi ike ichee ya ntu esi wee kụzi na enwe ike iche echiche wee chepụta ife ga-eme ka egbuo ya bụ mkpa. Ndị be anyị na-asị na adịghị onye dị ndụ amụ ntu esi ebu ozu nọọ ife dapụta ịchọ ntu esi wee mie. Onye bụ na mgbede ka eji amadike. So onye bụ na mmụta bụ na mmadụ ma ntu esi eche iche ma ife mberede bịa. Mana onye na-azụ sọ afịa eweta tọrọ onye fakọbụ so ụdị ife akọ ga-ama na-eme ife dapụta ama mma ife ọ ya eme. Onye bụ na onye gụọ akwụkwọ na-azụkwa afịa ife dapụta ọma akọ ya esi wee mee. Prof, daalụ maka ihe niile anyị kọwa. Mana o nwere ihe ọzọ m chọrọ ka anyị nyụbanye anya gbasara n'ịgụ akwụkwọ mgbe gboo na ịgụ akwụkwọ kịta. Eziokwu na enwegasị ụmụ ihe dị agha enwe kịta na-enweghị mgbe gboo dịka ihe kọmputa ikwuru okwu ya. Mana ihe m chọpụtara kịta bụ na ndị gụrụ akwụkwọ mgbe gboo kele otu m ga-esi wee kwuo ya ama ihe karịa ndị gụrụ akwụkwọ kịta. Maka na ọtụtụ ndị bụ nwere ma masters ma PhD ha enweghị ihe ha ma. Ị ga-ahụ onye asị nọọ prọfesọ ka m wekene ode akwụkwọ ebe a ịgbanaga ọsọ ọ gịnị ka a na-agụzi. Ụfọdụ akpọ ihe ọ gụrụ na o jere mahadum mana ọ sụpụta ihe bụ oyibo ọkụkọ awara ọsọ. Gịnị na-eme? Ife isi bụ na ndị nkụzi na onwefa tata enwere ezigbo ndị nkụzi na-akụzi ndị na-eje akwụkwọ tata. Oge ife bịa nwe ka o si wee dịba na Naịjirịa imilikiti n'ime ndị bụ ndị ezigbo ndị nkụzi mana bụ obodo Igbo na-akụzi ndị ọcha na-akụzi ebe dị agha. Mana ndị fọzi na Naịjirịa wụrụ ndị na-ama nkwekebe akụzie na mbụ
achịkọta ekwe ọnụ. So nke a bụrụ ofu n'ime ọzọ abụrụkwa ntụ Naijiria si wee dọkịta na ndị Yoruba nwere ebe a na-asụ asị n'ọkụmin ofu onye kọrọ nke a n'ọkụmin ya onwere ife ọpụtara komin onwere ife ọpụtara otu ọbụla ka ọ dị nnọọ ọnya ka ndị ọcha na-akpọ collapse of culture ife mebigo na Naijiria so nwere ọzọ ife bụ ife ha egwu akwụkwọ nye teacher bribe ka ọ chọrọ anyị mpempe akwụkwọ ife na-esi na Naijiria abanụ na akwụkwọ eke nka na-akpọ ya onwefe ndị nkụzi na-enye ụmụ akwụkwọ a na-akwụ nke a ha na-akpọ handout ekwu ụgwọ handout etinye afa ya na ndị pas nke a ụzọ nwere ebe a na-apụta na ụdị nke a ndị na-enepụ anya maka ụlọ akwụkwọ ha kwesị ịgbagide ụkwụ ka ọ bụrụ na ife na-achata ntozu wee dị na mbụ mana ka anyị kelekwa Chukwu na nke arụpụtago maka na ị na-anya n'ebe dịka Anambra o nwezi oge bụzi na ndị Anambra bụ n'ụfọ na-ekpo urukpo ma ọ bụrụ ndị ife na skusat ọ bụ na na-azụ nachisia nnọọ nwụrọzi nnọọ Peter Obi oge ọ bụ gọvanọ wee sị na ya enyechie ndị ụka ụlọ akwụkwọ ndị missionary 1-2 years Anambra jump from azụ to ndị nọ n'isi ya bụ na ndị ụka nwee ife a na-akụzi mee ka ụmụaka na-adị ndị Igbo na-akpọ discipline ọnya bụ isi mmụta eziokwu maka na ebe m jere akwụkwọ ama maka ihe na-ekwu akwụkwọ ụlọ akwụkwọ ọbụla abụ nọ ndị ụka bụ ndị isi ihe niile nọ n'usoro maka ma iso ya ọpịpịa dị aka ozugbo eziokwu ọ bụghị asị hei Igbo ndị ọma na-ege ntị ụnụ anụla anụ na ya bụ ihe kakwa na nkọ n'ihe prof na-akọwakwa n'ọbụla ọ dị mma ka anyị zụọ ahịa mana ọ bakwa n'uru na anyị gụrụ akwụkwọ n'ihi na onye gụrụ akwụkwọ wee na-azụ ahịa amarụ mgbe ihe mberede otu ọ ga-esi wee tụgharịa o wee wuru dike ọ ya bụ ihe anyị na-ekwu ihe a mana ka o si na dị ndị be anyị asị na ihe nwere mbido nwere njedebe soronụ ana m abịa oke mba Igbo bụ oke mba Igbo ọma na-ege ntị eji m n'aka na arụjisi unu mma ka unu si wee mara nụ aha nwụ Oriakụ Lydia Nze tata anyị chọrọ ịkọ maka ndị sụrụ ụzọ na-abụrụ sọ n'ala Igbo ma n'obodo anyị wụ Naịjirịa ya na obodo ndị ọzọ gbara anyị gburugburu ndị a bụ ndị anyị ga-akpọ dike anyị ji eje mba onye nke mbụ nke ụwa niile macha gbaa gburugburu abụkwa n'onye one na-abụrụ Dr. Nnamdi Azikiwe nwoke anụnwa ma mgbe ị nọ na irote mgbe anyị nọ n'ọta akara a na-agụda afịa o so na ihe anyị na-akọ ihe onye nkụzi ga-apụtasị gị Dr. Nnamdi Azikiwe ịma ya ọ ga-akọwara gị maka ya nwoke a mere ọtụtụ ihe n'ala Igbo na ọ bụrụ sọ n'ala Igbo anyị obodo anyị bụ Naịjirịa mana ihe juru anyị afọ bụ ka asịkwa nke ebe nwoke a si ọnwụ Igbo onye Igbo anyị onye ọzọ anyị chọrọ ikwu okwu ya wee bụrụ Dr. Michael Okpara ama m na ịma ya nwoke agbanịkwara o sokwe ndị otu dịka Nnamdi Azikiwe wee sụọla anyị ụzọ ọfụma mana o nwere ihe mgbakwasị ụkwụ nwoke a mere pụrụ iche bụ na ọ tụgharịrị nke ndị oyibo na-akpọ economy of our country ọ tụgharịrị ya nwoke ọzọ m chọrọ ikwu okwu ya wee bụrụ nwoke m ga-asị na achọrọ m ịdị ka ya maka nwoke a ihe eji wee mara ya bụ ezigbo ihe n'iru mmadụ ma n'iru Chukwu nwoke eji ịkwụwa aka ọtọ wee mara ya kekwa na onye ọzọ anyị na-ekwu maka ya na-abụrụ Dr. Francis Akanu Ibiam
nwoke a bụ nke ihe ndị bekee ga-akpọ the most honest politician ever seen. Nwoke a na-agakwa ụka ọfụma, bụkwara onye ndu ọtụtụ ihe dị iche iche. Onye ọzọ m chọrọ ịkọ akụkọ ya wee bụrụ nwoke agụ nwoke na ike, kekwa na onye ọ ga-abụ ọfụtakwụrụ chim ala na-ama jigijigi. Ikemba Nnewi Sir Odimegwu Ojukwu. Nwoke a bụ ezi nwoke mere ọtụtụ ihe okeke mmadụ na-ejigojiri ya mara, ka anyị na-eji ya mara. Nwoke a duru ndị Igbo wee sị na ọ bụ nwafọ Igbo na Igbo ga-akwụ. Nwoke a nụrụ ndị Igbo agha wee sị na ihe ọbụla bụ Igbo ga-enweta ihe o kwesịrị inweta maka na ọ bụ nwa Igbo. Nwoke agbanikwanụ mgbe ọ dị ndụ. Nwoke ọma ọzọ m chọrọ ikwu okwu ya tata wee bụrụ Nwafọ Orizu. Mmadụ niile ma nwoke anụnwa. Nwoke a so wee gbaa mbọ wee hụ na anyị nwetara na anyị anapụtara anyị n'aka ndị ọcha mgbe ha na-achị anyị, wee fụ na anyị kwuru onwe anyị. O so na ndị nụrụ ọgụ ya. Ọ bụrụkwa naanị ndị anụnwa anyị kpọrọ aha bụ ihe soro ụmụ Igbo anya n'obodo anyị bụ Naịjirịa ụzọ. O nwekwa ọtụtụ onyinye ọzọ ụmụ Igbo nyere obodo anyị bụ Naịjirịa ya na obodo ndị ọzọ gbara ha gburugburu. Enwekwa ọtụtụ ndị ọzọ dịka Justice Onyema, Sir Louis Mbanefo, Kọzi Maazị Mbonu Ojike, Kọzi Kingsley Ozumba Mbadiwe, Kọzi kwanụ nwoke ọma Kenneth Dike, na ọtụtụ ndị ọzọ dị iche iche. Anyị kpọọ ha ya ma kpọcha ha tata. Ihe anyị nwere ikwu maka ndị a bụ na ụmụ Igbo anyị na-ekene ha, ya na ha bụ onyinye ụmụ Igbo anyị nyere obodo anyị bụ Naịjirịa. Ndị be anyị, ọkwa ka ọ ha n'ọnụ tata. Unu n'anya, unu ga-afụ na ụmụ nwoke ọma anụ agbanyere. Ka ha anyị ga-eme ka anyị gbanye ya n'kịta ka a na-akpọkwa afọ anyị ka a si akpọ aha ha. Ọ bụ ya. Igbo ọma na-ege ntị, ndị egosikwa anyị na Igbo anyị amaka, maka Igbo anyị nwere ọtụtụ ihe n'ime ya. Eziokwu m niile, ọtụtụ ihe dị iche iche si n'Igbo anyị wee pụta, gosiri na ọ mara mma n'ezie. Ọ bụrụkwa ihe ọjọọ, ihe ọma si na ya wee pụta nwere mgbọrọgwụ na Igbo anyị na-ekwu okwu ya. Ya bụ na Igbo anyị n'ezie mara mma. Ka ọ na-akpọtụ, ka ọ dị mgbe anyị ga-ahụ ọzọ. Prof, biko achọrọ m onwe ihe dị agha ị ga-agwa ndị be anyị gbasara ịgụ akwụkwọ na ịzụ ahịa na ime omume kwanụ ka ha mara na anyị bụ Igbo, na Igbo bụ Igbo, Igbo bụ ndị eji eje mba. Oge anyị bụ ụmụaka, oge ife eji mmanụ Igbo bụ na ndị Igbo bụ ụdị ndị bụ na fatinye anya n'ife nwere onye ga-emekarị fa na ya bụ ife. Oge ndị Igbo si na n'olu onye ịgụ akwụkwọ nwere onye mekarị Igbo n'ịgụ akwụkwọ. Oge a enwe ndị dịka ZC Obi na-achị Igbo State Union. Fakweta nọ ntu a ka Igbo ga-esi mme ife onye ọbụla nzọgbu ma na-enyi mba abịa. Nkịtazi onye ọbụla a na-eje ka etu ya omela ọra, omelụ nka, ọchịla ọra, omena nwata, omena nka. Ife kachasị mkpa bụ ịfụnanya. Anyị fụ onwe anyị n'anya, nyere ibe anyị aka. Anyị Igbo na-asị ebe egbelu ogwu ebelu, Kesi ibi ebe na nkughị akwụ ya nụ. Amen. Ọnya bụ na oge a Igbo na-abịa tụkọta ego achọ ofu onye si anya jikwa obodo Igbo, maka na mma na o jee gụta ọfụma na ọ ga-adịla Igbo niile mma.
tata na-emezi ụdị ife a onye ọbụla na-eme na ya maka na ya akaka biko n'ibe anyị onye tinye anya n'ife ọ ga-emenarị ndị ọzọ jisi n'ike na ọ ga-adị mma. Igbo bụ Igbo, Igbo amaka. Unu anụgonu ihe Prof Utomi kwuru na ike agwụ na unu na anyị ga-enwe mmeri. Igbo bụ Igbo, ya dịrị anụ mma. Ọ kwụsịgo ka ọ ha m n'ọnụ ka o mesie. Okemba, Okemba, Okemba. I would love to introduce Iga maka na nwa afọ Igbo bagwe